tubelu gadi. Ugochi tubelu temple. Oya di. Makadeso kwa jaja. Ndio keri kanyo. Fondambaki yo. Ndio cheyanyo. Fondambaki. Shoda sikalaka. Ugori umibo. Sianyi rapukani. Nange fakama. Ulubaye bolobia. Apuma kuko. Bebe mwato chefa. Ogudu kada. Ugochi tubelu fegekwe. Ezabisi no mamume. Ordinala mamu. Omamu chacha. Ogo no leti. Ona na nkuzi. Chukwu abịama wakume. Ordinala yadi. Ezanu Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi. Ozi ọma ọdịnala gaba n'ihu. Ọtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo abịakwanụ m n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi na-anọ n'isi ya n'ụbọchị taata n'oge awa nke eziokwu. Isiokwu anyị ji wee bịa bụ benefit of feeding yachi and the sacrifices part 1 agba nke mbịa. Uru ọ bara mmadụ ịchụkwa chi ya chi onye owu ya dịka ndị Igbo si ekwu agbụ ya. Ndị ụka na-agbụ ya guardian angel, ndị obere ndị ọzọ dị iche iche na-agbụ ya afa dị iche iche dịka spiritual guide. Ihe ọsọ gị kpọọ ya, ihe ọ pụtara bụ mmụọ anwa nke kacha wee nọrọ gị nso. Ọnyanwa bụ anya iji afụ ụzọ na mmụọ. Den ụfọdụ nwere ike ịkpụ ya third eyes, anya iji afụ ụzọ na mmụọ. Ihe o ji dị mkpa na ị ga-ebuild personal relation with chi gị, ya bụ isiokwu anyị ji bịa. Mana before anyị gaba n'iru, ọkwa dị mkpa maka ndị ọbụta abụ izi ha na-afụ m. Afọ mbụ Ogbuefi Eze-Ana Ugochi na oraifite. Abụ m onye isi nchụaja Ugochi ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prime minister, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ordinary evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị jiri bịa akwụwagoro gị ya. Mana ọkwa dị mkpa bifo anyị gaba n'iru bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa June ka na-aga n'iru. Ọ bụrụ na ị chọrọ isonye na nke ọnwa July, then anyị gwa gị ihe anyị nidiri ịnweta from you. Yes. Ichi isonyere anyị na nke ọnwa Julaị, ndị na-esonye bụ na ya amadịgo ka esi eme. Mana maka gị bụ onye ọfụ, ihe ị ga-emere anyị bụ ịfọwọdụ ya 3 prayer request. You make a donation to the account number. You make a donation to the account number. Token to the account number. Share it na WhatsApp and what's your other details I need from you in order to book you. Aja esigoro na ya bụ ndị mmadụ elu aja epụta ihe. Aja mbunye elu. Etu anyị si amesuja bụ aja bụ etu anyị na-ebido na 6th of every month. On the 19th of this month, each month, anyị ga-eje chụọ aja dị iche iche. Anyị ga-eje na mmiri je chụọrọ ndị mmiri aja. Den gbagọta n'elu a na chụọrọ mmụọ na tempụl aja. Den je n'ebe nchụ aja gbuo eburu anyị ga-eji mesara aka. Ihe m na-achọ ịkọwara gị bụ na ọ bụrụ na emesi ihe ndị a, sọ ndị anwa sonye na ya bụ aja ga-enweta ihe onyonyo. Anyị anaghị esho ihe ọlụ anyị na social media maka na ọ dịrọ necessary. Sọ ndị sonye na ya bụ aja ga-enweta ihe onyonyo ya, etu esi wee bido na etu esi chịkọta ya. And anyị kwuru na distance abụrụ ebara ya, ebe ọ bụla ị nọ all over the world, ị nwere ike isonye na ya na aja ọnwa ka ọnwa. Then ọkwa nke ikpeazụ bifo anyị banye na nkụzi anyị ji bịa bụ ọ bụrụ na ị na-alụ na radio satellite cables, TV cables, and ndị ma anyị ihe gbasara ya, ime ka mmalụ maka na anyị chọrọ ka anyị na-eweta oge awa nke eziokwu na other programs anyị nwere, like programs anyị and our Nollywood movies na television na cable network. So ọ bụrụ na anyị chọrọ inwe our own channel, that's what I'm talking about. Ị chaatị m na WhatsApp. Ọkwa ndị chọrọ isonye na aja anyị na-achụ kwa ọnwa ma ọ bụrụ nwere ajụjụ ị nwere na nkụzi a, chaatị m na WhatsApp nọmba m 0805-7837-672.
I repeat, 08057837672. Uche, Chinyere Uche ekelere gị afụrụ m aka ọlụ gị ụtụtụ ọma sị na chita agba orie ga-eritere gị ihe ọma na-ekelekwazi our viewers all over the world ebe ọ bụ na onye anọ na were sonyere anyị n'oge awa nke eziokwu. Nkụzi anyị ji bịa taata bụ anyị kpopụna maka ihe onye amarọ karịrị ya, so okere ihe m na-achịkọwa n'ụbọchị taa. Ihe anyị ji wee bịa ihe gbasara chi gị, ihe iji achịrụ chi gị aja. Anyị wee kwuo na gaide na njel mmadụ bụ onye ndị Igbo kpọrọ onye uchi onye ụwa mmadụ. Gaide na njel ya bụ ya third eyes, ya spiritual eyes. Onye nwa bụ ya spiritual connector. Onye nwa na-akọnetị gị ya na mmụọ ndị ọzọ. Onye nwa bụ anya iji afụ ụzọ na mmụọ. Ịgbọrọ ya gaide na njel, ndị ụka na-agwụ ya. Ịgbọrọ ya spiritual help, ịgbọrọ ya helper, ịgbọrọ ya spiritual guide, ịgbọrọ ya third eyes, ịgbọrọ ya chi onye ụwa, meaning one thing, the same thing. So nke mbụgoro bụ na mma ebidogoro na importance of ịchụ aja wee gwazie gị ihe o ji dị mkpa na chi gị ga na-enwe aṅụrị n'isi gị. Ịghọtara ya? Gịnị ebugoro aja? Aja bụ ihe a na-erunyere sọsọ Chineke. Ka nkọwalụ etu aja si alụ ọrụ ka mmalụ ga-atụ. Gịnị bụ aja? Aja bụ ihe anwa inyere onye ka mma. Aja bụ ihe anwa inyelụ gift of love, ihe inyelụ na-atụghị anya naizi, ihe inyelụ n'obi ọcha, onyinye akpa ofufu na ọbụrụ ndị be anyị, onyinye anwa inyelụ n'obi ọcha gị niile. Maka na aja abụrụ the highest o bukarịchara. Ofu onye na-asị m igburu chi ya eburu ma ọ bụ igburu chi ya efi. Isi ya na ihe ndị a bụrụ ihe dị mkpa. Ihe dị mkpa bụ ibidugo establish a personal relation with chi gị first. Then ọ bụgoro na ọkụkọ nkịtị ka ị nyere ma ọ bụ na ọjị nkịtị ka ị wapụrụ, ncheta aka. Ọ bụrụ na ilelo foundation marị, ọ bụrụ na chi gị gbakọdoro gị azụ, kere ihe chi gị ji gbakọdo gị azụ. Ịmarụcha ihe a chi gị ji gbakọdo gị azụ, ịmarụzie build that personal relation with chi gị. I can tell you na ọ bụgoro na ọdịnarị ọchị ka ị wapụrụ chi gị, na chi gị ga-adụrụ odo gị, maka ihi na enwere ozi barịa ogbochi ọbụla dị n'etiti gị na chi gị. Dịka m na-ekwu taa, o nwere ndị chi ha gbakọdogoro azụ maka ihi na ụchụ ma ọ bụ alụ dị n'ụzọ onye anwa. Mgbe ọ bụ na ị na-eme alụ dị n'ụzọ gị, chi gị ga-agbakọdo gị azụ. So ụdị ihe dị etu a nwere ike ọsọ gị egbuo efi, ọsọ ugbo ebu, igbuchi anụ nkịtị ka ị tara onwe gị. Ịghọtara ya? Mana ị ga-ebu ụzọ ka gị na chi gị dịgoro na mma, ka ọ ga-agwa ọbụgo n'ọchị nkịtị ka iji wee kpọọ ya chi ga-anụ. So nke mbụ ihe m na-achịkọwara gị onye na-ege m ntị, one, bụrụ ụzọ establish a cordial relationship with chi gị ka gị na chi gị dị na mma. Then ị na-erotaziri chi gị, maka na ọ nlota aka ị na-erota chi gị, na-akpọkụ chi gị na ihe ị ga-ekwesị ide eme. Ịpụta n'ụtụtụ ịgbachi onye ụwa nsị m chi m na m na-ejekwa n'ebe dị etu a, na o nwere agba dị etu a mụ na mmadụ kara, ka anyị jee kpaa maka biznes, ka anyị jee kpaa maka ọrụ, biko kwudoro m ma elu ebe a ka m nweta favor, ka m bụrụ onye ihe ọma kpọrọ. Onye si ebe ahụ abata, ọ bụrụ na ị nwetara ihe ị chọrọ, isi chi ma ejegokwa mbata, ekene dịrị gị na m nwetakwara ihe m chọrọ, ma ọ bụ na njel na ọ dabachaghị etu m si chọọ, biko ka echi ka mma. Ma ọ bụ na ọ dabaghị ncha ncha, isi ya biko ka echi ka mma. Ihe ị ga-eji na-agwa chi gị ebe ị na-eje bụ na nwatakịrị gwa nna ya ebe ọ na-eje, ọgwa ihe ọ ya-ekwu na oluo. Ịbụ na ọgba onye kpụ ya nụ, imena na ịmarachago, ị ga na-egosiri chi gị na ịma na ọnya bụ na o nwere biilu na-enyere gị aka na-edu gị ije. Maka na onye mmụọ na-edu ife a na-eme. Bịa na ihe na-achịkọwasịrị gị bụ na ihe o ji dị mma ka ị na-achụ aja bụ mgbe gburugburu, mgbe Enugu ana ọsa, mgbe ndị nna nna anyị ha nọ, ọ na-ahụ ebupụta nri n'ilo ka a na-eri ndị, ebupụta ndị, o nwere ike were ofu oboko ndị tụpụ n'ala ma ọ were rice wụpụ. Ihe ọ na-eme ihe a bụ act of love, maka na ụma na o nwere ihe ndị ọzọ Chukwu kere eke mana ha enwere ubi ma ọ bụ ọba ebe ha si enweta ihe a na-eri. So dị afọ ihe ọ na-eme ihe a act of love. Ihe ọ na-eme ka a na-akpọ ụfọdụ ya akpọ corporal work of mercy, ụfọdụ nwere ike ịkpọ ya joyful activity. So ihe ọsọ gị gbọọ ya, ihe dị mkpa bụ na ị nwere omume nke ịfụnanya.
ịdị ka onye na-aga n'ụzọ pụta fụ ebe bọtụrụ nọ ya emerụ mmadụ ahụ wepụ tụpịa n'ụsọ ọrụ ịfụnanya ka ị lụrụ aka nte yu na ọrụ ọnwa ọbụla ịlụrụ nwere ezigbo ụgwọ ọrụ nọ na-eche gị. So kere ihe m na-ekwu na ya, ihe m na-ekwu na ya bụ na ị ga-amụrịrị onye maka esi achụ aja lụbata ha ụlịtụ ihe ọma ọbụla imeelụ mmadụ onye ama akwụ ụgwọ ọ mmụọ ka imeri ya and aka nte yu na mmụọ ya akwụ ụgwọ. Mgbe anwa ndị okenye wetara rice ma weta nri kpụọ ya tụpụ ya n'ilo ihe ọ tụpụrụ ya awụ ma anụmanụ ndị ọzọ dịka ịkpọrọ ya ngwere, ịkpọrọ ya ọkụkọ, ịkpọrọ ya nnụnụ, ịkpọrọ ya ant, ihe ọzọ gị kpọọ ya aka nte yu na ihe niile Chineke kere eke na-enye Chineke ekele. Mana ihe kpatara mmadụ ji enegharị ụmụ ihe ndị anya bụ na ndị mmadụ aghọtara ha things work. Ndị mmadụ che na ihe niile ndị a Chukwu kere eke bụ mmegheri. Elọtara m year 2003 when I was in India. Yes, I went there for as a tourist. I visited so many cities in India. From Bombay, that is New Delhi, to from Bombay, that is Mumbai, to New Delhi, to Bangalore, to Kulu Manali. Kulu Manali is a northern India. So remember that Kulu Manali, I'm in a village, and I Kulu Manali. Now, but that village, if a monkey, that is monkey everywhere. Mona elephant, charanoso, they are not harmful. If a monkey, you know, now you get a monkey over. I wasn't na monkey madu neme, nefunanya madu negosi when I was hungry. Oburu na madu juno ome feed ihe kereke. Ihe kereke geje n'ubi ge ba ye koroka. Jera. Egotaria. So what am I saying? Yen na cheko wala gebo kamaru atụ ndị gba nkụzi mana nna like ihe ọmụmatụ. Ọ bụrụ na Chineke okekere ihe niile o kere eke ndị ihe niile o kere ekene ya etu a mmadụ si abụ ihe ọma meelụ mmadụ ekene Chukwu. Ọkwa etu a ka nnụnụ nke igwe na-esi ọpụta n'ụtụtụ je kpacha nri dị juo afọ ọsị ọ na-abụ abụ na-ekene Chineke Chineke na-eme n'imere mfegharị taa na mfegharị taa dị juo afọ. So ihe nna Chịkọwara ụmụ na nnụnụ na-ekenekwu Chineke, anụmanụ ndị ọzọ na-ekenekwu Chineke, mana ọ maka na ịdị anụ asụsụ ha. So uche gị bụ na ha na-ekene Chineke, ọkwa eziokwu. Ihe nna Chịkọwara gị na mgbe ọbụla i mere ihe ọma wee nye ihe ọbụla Chukwu kere eke, ihe anwa Chukwu kere eke wee kene Chineke, ngọzi ga-eru gị aka. Ọ ihe nna Chịkọwa, ịghọtara ya? Maka mmụọ okere Chineke ọ gara asị Chukwu okike ekele dịrị gị na Eze-Ana lụta m taa, Eze-Ana jejukwara ya afọ. Ị ga-asị ekele dịrị Eze-Ana. Ị na ha na-asị Chineke ihe ọ bụla Eze-Ana bụ n'obi ya gazieri ya. Etu ahụ anyị dụrụ mgbe anyị dụrụ ụmụazị amanwụ mgbe Enubi ahụ edowe anọ ọsa mgbe a na-apụ ọrịrị anyị na-anọkọta pụọ ebe mmadụ eruo ebe anyị etiri anyị nri anyị richa anyị batasị mma anyị jere ebe a na-etikwara anyị na anyị riri nri ọfụkwa ndị anyị ji ebe ha okene ha nọkwa ha abịakwaba anyị etikwara fa ndị ha erie. Ihe nna Chịkọwara gị wụ nne na nna gị ga-adị hapi mgbe unu jere na be antị gị ma ọ na be nwanne gị ma ọ ebe unu pụrụ obodo enye unu ihe. Ana m agwa mgbe ezi dị n'okwu ụkwa etu ahụ ụdị aṅụrị a nne na nna anyị na-enwe mgbe ahụ na anyị jere ma ọ mebi mgbe anyị na-eje mkpagharị Krismas eruo adachi ya ego ịnarakwa inye nne na nna gị. Etu ahụ nne na nna gị si enwe aṅụrị na onye ije kwuru nyere gị ego nye gị ife dị mma. Etu a ka Chukwu okike si enwe aṅụrị mgbe ọ fụrụ na mmadụ lụtara ihe ndị o kere eke, maka na ihe niile o kere eke Chukwu kere ha. Ihe nna Chịkọwa elota m mgbe mụ na ma grandmother dọ mgbe ọ dị ndụ ọ na-akpọ ọkụkọ, ọ na-alaiki ịkpa ihe enunu ọkụkọ na ewu ma ihe ndị a. Amụrụ m ihe ọ na-achịta datị maka ya ka mpere mpa ọ dịkwa nwe ike ịwụ dawa kịta na-eto na mefi na ọdawa, mana ihe ọ na-eme wụ ụtụtụ ọbụla ọkụkọ ya niile nwere nke ga-apụ, ọkụkọ a na-enugharị na kọmpand onwere nke na-apụ enugwu ya. Ha pụta na otu ha eje na tọị dọ ya na-eme kọkọkọkọkọkọ gadago ha ya eme ụdị ha tiri omewe ụzọ ebe a ghapụrụ ha nri, ọ ghapụghara nri ahụ ya aghapụrụ ha ha dịcha nri ahụ obere ọ ga-esizie na mpio na-apụ one by one. Ụtụtụ echikwa ha bịa maka na ha amago na ụtụtụ ọ na-emegịrị na ọ na-aghasara ha nri bifo ha pụọ. Ibido mebe etu a ịfụ na ọkụ nna be gị ma ihe ị na-emegharị pụta ụtụtụ ọbụla ị ghasara ha nri, kpọọ ha ghasara ha nri, echi ha ma apụ tiri ghọsakwara ha nri ọzọ. So ana m Chịkọwara na ihe ahụ ị na-emere ha obiọma na-akpa ha na-ekpere gị ekpere mana ị maghị, maka na emepere anya ime mmụọ ka ị marụ na anụmanụ ndị a na-ekwu okwu na-eto Chineke. Ihe ọzọ m chọrọ ịkọwara gị bụ na mmalụ ga-atụ ọzọ. Ọ bụrụ na ị bụ landlord for any reason, ọ bụrụ na ị mere travel
iwe jụọ ndị iwe kpọzie ezinụlọ gị hope onye ya eje trabụta abata echi o wee jezie ogbe ka esi wee rido gị n'ọnwa week iwe jụọ ezinụlọ gị kpọzie ndị be gị ha sịrị na ndị ya dị na-enyekwa ha nri ha na-eri na ha dị ala aka anything. How will you feel as landlord? Ọkwa obi ga-atọ gị ụtọ na ndị tenant itinye na be gị na-elota ụmụ gị, ọkwa eziokwu? Etu a ka Chukwu okike si dị adị happy mgbe gị nwa na-elota ihe niile ndị ọzọ Chukwu kere eke. Maka ịgbọrọ na ihe Chukwu kere eke na-aga ụgụbụ ya na ọ gara asị Chukwu okike afro community a ha ga na complain ha ma adị happy, ha ma enwekwa ike ito Chineke. Etu agụ na-awa agụ gụba gị ịdị week itokwu Chukwu, ọkwa eziokwu? Mana ihe ọma mere gị abụọ ma eju gị ọnụ. Etu ahụ ka ị ga-esi na-eje na-eto na-enye ihe niile na-achụ àjà. Ọ bụrụ so na mmadụ ị ga-achụkwuru ụmụ anụmanụ àjà. Ime ihe mụnwa ji wee prefe ịchụrụ anụmanụ àjà, ịma ihe ọ bụ anụmanụ ka ọ ga-abụ ịchụọla àjà with love ọ dị ile, maka na anụmanụ ga-eri àjà ahụ ịchụrụ ya n'obi aṅụrị wute ata ekwu ife. Ọzọ gota ihe gota rice bụ eturela offload rice kee ndị mmadụ. Ụfọdụ nwere ike ericha rice gị anwa ekwu okwu ọjọọ n'ime, enwere ike sị na anara ha akara aka ha, ị na-ajụzi wuche akara aka. Ị ghọtara ya? That is human being. Human being nwere ike iricha ihe kwuo gị ife n'azụ, mana anụmanụ azụ bi na mmiri ama ekwu gị ife maka na obi ha dị kpororo. Ị ghọtara ya? Ha jupụtara n'obi ọma, ha ma ekwu gị ife n'azụ. So ọ ka mma kama ma ya enye ụmụ anụmanụ achụrụ ha àjà hapụ inye mmadụ. Ghọtara ya? Maka na ịchụọrụ ụmụ anụmanụ dị 100 àjà, ha 100 a ga-enwe obi aṅụrị. Mana ịchụọ àjà n'ebe mmadụ 100 nọ, ọ nwere ike ọ bụrụ mmadụ 10 ga-elota gị, mmadụ 90 ya nwere ike ijewara onwe ha ma ọwụ kpuo gị ife. Ọ bụrụ taa ka o bidokwara, maka na m ma ọ dị enwe m iwe adịghị m used to it. Jizọs ndị ụka ọbịa mgbe anyị kọrọ akụkọ ya na Baịbụl, a sị na o nwere mmadụ 10 ọ fụrụ. Mmadụ 10 a nwere mkpa nọrọ na nsogbu. Mgbe ọ wọchara ha ọya, o wee sị agha ji egosi ụkọchukwu onwe ha. Mgbe ha na-aga n'ụzọ ha fụ na ahụ ha dị na ha mma, ofu onye n'ime ha wee chigata azụ wee bịa kenee ya na ya na-agazi n'ụzọ fụ na ahụ ya adịghị mma na ọnya ka o ji bịa ikene ya. O wee sị ya ọ bụ na ọ bụrụ mmadụ 10 ka m gwọrọ ka ebe mmadụ 9 naanị nọ. So ọ bụrụ taa ka o bido na mmadụ nwere ike imechara mmadụ ihe ọma, o nwere ihe ọjọọ kwụọ ụgwọ. So ọ dị na ime mmadụ. Mana ọ bụrụ anụmanụ ya enyewe obi ọma maka na ọ dị eche ihe ọjọọ ọbụla n'obi. So nwanne, chụba àjà ịchụrụ anụmanụ dị very active. Ịkpọrọ ya anụmanụ maka na uche iwuje nwe iche na onwere ihe ama, ha nwee sensi na nke ha ana ha na-etokwu Chineke. Ka mmadụ ga-atụ ụfọdụ na-asị na anyị na-enye na mmiri eje achụ àjà. O nwere ụmụ anụmanụ dị iche iche bi na mmiri, ife ha na-eri ibe ife ha nwetara na mmiri. O nwere ike o jee na mmiri ahụ ọ na-eri particles ma ọ wee eze ọgwụ na idide earthworm. O nwere ike na-eri ụmụ ihe ndị a. Mana mgbe ọbụla na iwere biskiti were ọka were ụmụ ihe niile ndị ọ dị afụgbu were bịa kpee ile ọma na mmiri wee banye ha na-eri ihe ndị a, ha na-enwe aṅụrị na-afụta ya dịka ihe si obodo oyibo. Etu o si awụ mmadụ wetara gị ụdị bụ ihe iri bọrọ asị na otu obodo oyibo bata ị na-enwe aṅụrị maka na ihe e wetara ha bụrụ ihe ha dịbụ yusto iri, maka na ọ bụrụ ife ha na-enweta n'ebe ha bi n'ime mmiri. Ghọtara ya? So mgbe anyị wetara bụ ifufe a na-eribo mbụ, obi ya ajụ ha n'obi aṅụrị, ha ga-asị Chukwu okike n'ụbọchị taa maka kwado na Eze-Ana bịa chụọ àjà taa wee jebe ife ha riri na obi bụ ha pọrịna. Chukwu okike ihe ọbụla Eze-Ana bụ na obi wee bịa chụọ àjà ya gaziere ya. Ị ghọtara ya? Ihe dị na mmiri, ihe na-achịkọwara obodo, ihe dị na mmiri na-etokwu Chineke mana ị maghị, maka na ihe mmadụ amarọ karịrị ya. Ị na-eche na mgbe ahụ mmadụ bụrụ si hei na Chukwu okike nwekwara na ụmụ anụmanụ o kere na mmiri, mana o nwere onye na-ajụkwa ha and ha enwere ubi ma ọ ọba dịka mmadụ. Therefore, let me from the little one nwere just show her love. Etu a mmadụ si anọkọta gụkọrọ ihe jee modeles baby home, ọkwa eziokwu? Jee na mmiri anwa jee chụọrọ ha àjà. Ịmụrụ na ha ga-ekpere gị ekpere dị ile, ha gwa na onwe ha ama na mmadụ wetara ihe ha amara ihe a bụrụ ife ha na-afụ stedi. So ha ga-ekele gị kenekwa Chukwu okike onye ịbịa achụ àjà n'afọ ya wee present ya prayer request. Nke a bụ ofu. Etu a ka ndị nna nna anyị sikwa abịa achụrụ àjà a na-achụ n'elu ala, maka na enwere àjà achụrụ ndị mmiri, maka na agwara gị na enwere mmụọ ndị nọ na mmiri agbọrọ
the water elements, the water sprites, the mermaids, and etc. Honey never did a million. What will know when one natural genuine, and when that naturana, and about the gnomes, all had in charge of Ajani natural one. Aja actually learn one. Gina the gnomes did Makano had a make ana, the fertile. Kana had a who or the Juno, Kiha Korubi name and comma. Ndiana about apps. Now for Maka, you make a ihome, like a mango, guava, henny now, ihome, name and comma. So once you are closer to them, you are friendly with them, how can they make you hobona be here, Ian Kotagi, Iaka in a copota, Kone men comma, can I win ya? Can it eat a win ya? More now, I want them, but I know to watch on your why. In a to watch on your way, he in a mebo, in a ichuaja. Macandendo, Yeramacum, there goes Yade. Able that auto buy an ichuaja, watch Oji, got your for your child here to go marry. You were your hookeno, or go on your way. Siana tata, then a walker. He were chuaja. Netu yellow tereta, Yabiko yellow taggy. A chuaja, a walk on Sienarachi, while Sienara rice dependent, let us John know. Is here with Yema, Ulugan, the Madigari. It says Yabujawa, dependent on Madonega. Is it Jawa? He was here, Walopia. He just wishing Opia, what is in Opia? Is it Opia the present the entire Andobia? That he will be an Olivia and is here Opia. What is here, Yaraji? Pretty year, Ganyamagin, their ball show you what is Yana. Now we see no Magagin, no Yana. A Warusiano Ahoya, Anoahoya, and indoors of my jiddies in here, Bunkum Madigay, easy. Madigay, the Madigay, what would you? I'm going to hang away. If I go Soruchi one or any load at a chiggy, no but ya. Madigay, and one way. Down agency, Japosaro Chiga, my bawa. Ngwere area, no area, a hook area, ahu area. Yotaria, Macana and Yendeba. Yotaria, Madon didn't really have a one over highly happy. Our no madam didn't get happy. Onyaka, I ye or Megane or Ga. Omana gets on a monase because the hairs that you were to a Yabegade, Yagasheria. So it was an indeed can well honor the teacher that you're a guy, you're the tion where you're a guy. So when we show love to other elements, those animal name and had their own ruby bon wobber. Mani goes to her love. Macani, dear mana, and was a guy. Like him, what they are borrowing how no Kakeba is what I know. As you know, Japunenchi, Macanchari, I didn't know please you. So Bound about what they have when never. How is a good year? One way, where's Jagas. So Korean de Kumakia. The matter power of intercession. Mado, more way your guy, you do available, Buru, I won't attempt like I never chaya, Messaka go to my madam. Now, a man will run down, I go my alcohol about Docas. Docas will go Peter. A resident I'm wicked na Docas. Peter then the mother there, Papa. Then mother there goes to see Peter. He hear Docas say, Melaha. A West Maki, yon the mother, I only see Docas. A way make a Docas to the Macana, or the umbilical cord has not been severe. Egotaria? So, I watch Yada, Docas Nando. Yen na check one on Ajena, ye would do Iwapu, Ihem Bochi, ni who can the nose. Macana email coachy, on watch one mother. Aje Choro, will only melok on one wale. Only each cherry homa. Maki, no, Ishoma, each cherry homa gapogi. So one na chubaja, Makanaja Kalinogu, Ajabo ima appealing. Ajabo ima appealing. Ajabo ina ichuaja, you are making more friends. Na more. Get mad, Ajam madam Marichef go to Muame Chefu. One na chubaja, Makanaja de Nukutemba. Aje na achu, you are building here about spiritual bridges. Mwe na achuru manu manaja. Hane rine wangone. Hane sonye gi na ebere. Ha na-esonye gị n'ekpere
maka na ị na-egosi ịfụnanya wee nye ihe Chineke kere. Ihe ị na-eme mgbe a bụ ya na-akpọ joyful activity, maka na ihe dị mkpa bụ na ndụ a bụ mmadụ na ihe niile Chukwu kere eke one ka ị megoro ka ha dị happy. So you make them want to be happy by inye ha ife oriri. Ọ dị very important. So ihe na-achịkọwala gị bụ na ọ bara uru ka ị na-achụ aja, na-achụpụrụ chi gị aja, na-achụpụrụ onye ụwa gị aja. Ka m kọwala gị, ụfọdụ nwere ike isi na chi onye ụwa gị bụ mmụọ na o nwere ọrụ ma ncha maka ihi na oriro datin. Yes, chi onye ụwa gị bụ mmụọ o nwere ọrụ, mana ihe a na-akpọ ncheta aka ka mma alụghị atụ. Ọ bụrụ iwu na ihe ọ bụla i nyere mmụọ na mmụọ ya eji ọnụ ya rie, maka na mmụọ adịghị eri ife, mmụọ enwere ọnụ n'ahụ. Ihe mmadụ ji eri ihe bụ ma mmadụ na-ediri vitamins and nutrients eji wee dị ndụ na anụ ahụ, mana mmụọ adịghị eri ife. Chukwu okike adịghị eri anything. So aja ị na-ewetara fada ahụ fada na-eri, ọ bụrụ Chukwu na-eri. Nke i wejere onye ọbụla bụ mmụọ ọbụla bụrụ mmụọ riri mmadụ riri, mana mmụọ na-enwe aṅụrị mgbe mmadụ riri. Mmadụ richa ọsọ Chineke ka alụọ ọgwụ ahụ ise gị ka eji wetara m ihe nka. So dati aṅụrị anwa bụ ihe dị mkpa. Na mmadụ nwe ada aṅụrị mmụọ enwe na, maka na asị na ọnụ mmadụ bụ ọnụ Chukwu, ọkwa eziokwu. Ọnụ mmadụ bụ ọnụ mmụọ. Ka mmakwara gị atụ ka ịghọta ya. Na tembụl onye ọbụla ma mma na adịm aṅụ alcohol, ọ na-afịakwa ahụ m nwa n'onwe, abụrụ m onye na-aṅụ mmanya nwe ihe nji mmanya kpọrọ fada. Ọ bụrụ maka ndị na-ere mmanya ka emechichago, mana ndị mmadụ na-ewetara m nwaanyị na nwa ndị na-anwụ mgbe ụfọdụ gbasa ụfọdụ nwaanyị na-abụ nwaanyị na-eto nwaanyị na-enọ, a na-adị too many. Adị m ekwudi okwu hot ziwuzi almost on ihe. Mana ihe na-achịkọwala gị bụ ndị mmadụ na-eweta ya. Ụfọdụ ndị mmadụ adị m erikwa agrik, adị m eri ọka agrik, nchọgoro iri ọkụ na ọjọọ nwa obere ahụ. Mana ndị mmadụ na-enye m ihe ndị a, ma ndị mmadụ na-enye m ụmụ ihe ndị a, mụ nwa adịghị eri jeche, mụ nwa amasị onye na m adịghị eri. Mana mgbe onye a nyere m ihe anwa, m ma adị very happy. Ihe na-adị m happy na nji enwe aṅụrị bụ na onye a chetara m, maka na o nwere ndị echetara, ọ bụ eziokwu. So ọ bụrụ na onye na-etu acheta m, ọ na-egbu m ọgụgọ na ọ bụrụ ndị be anyị, ana m adị very happy. And once m dị happy, mmụọ niile mụ na ha so ga-adị happy. So onye ahụ wetatị na mma adị happy, kpere onye ahụ ekpere, gọrọ onye ahụ ọfọ. Ịghọtara ya? Na mgbe ahụ gotajiri onye ahụ ọfọ, onye ahụ anaba, eweruzie m datị na anwa maọbụ mmanya anwa maọbụ anụ anwa nye ndị mmadụ ha rie. Mgbe ahụ ndị mmadụ na-eri erigo m ya. Ịghọtara ya? Yes, ọ mụnwa ka e nyere. So mgbe ahụ e nyere m ya, ịdozi mmata weda ma ririe ma m wee rie mee ọgọ. Ọ nwere ụfọdụ nwere ike ịnwụta ama ọka enwere ike were enwe my mother. Mana m ga-ekpegoro gị ebere dị happy na iwetara ya. Ihe nji wee dị happy bụ ncheta na ncheta aka. So mgbe ọbụla ị chụrụ aja wee nye mmụọ, ọ bụrụ mmụọ na-eji ọnụ ya eri, mmụọ ya akpọta ndị mmadụ ndị ya erie, ndị ahụ adịghị anya, mmụọ adịghị happy. Ihe mmụọ chetagoro o na nwa m chetara m, ihe dị mkpa bụ ncheta. Ịghọtara ya? So edozi mmata isi ma mmụọ nwere ọnụ na ọ bụrụ mmụọ na-eri na mmadụ ga-eri. Yes, ọ mmadụ ga-eri. Ihe dị mkpa bụ na mmadụ riri nwa aṅụrị. Mmadụ eri gara nwa aṅụrị, mmụọ adịghị satisfied. Ịghọtara ya? Ọ ihe na-achịkọwalụ. So mmadụ wetara m ihe ọbụla, ọ bụrụ iwu na ihe a mmadụ wetara m na mma adị happy. O wetara m ihe mma adị happy na onye a chetara m, mana ọ bụrụ iwu na mma eri ya. So etu a ka ọ dịkwu na mmụọ. So ọ bụrụ maka ndị ga na-atụ lọjik na-asị na mmụọ a na-agburu anụ ndị a na ha enwere ọnụ ha jiri ya. Ọ mmadụ riri, mana mmadụ righara dị happy, mmụọ adịgo happy. Maka na ndị Igbo na-atụ ilu si na onye marụ nna ya marụ ndị gboo. So mgbe ọbụla ndị dị ndụ kwutelụ dị obi aṅụrị, mmụọ ha represent enweghị obi aṅụrị. So nwanne chụba aja. Aja abụrụ nnukwu ihe. Ọ bụrụ na ị nọ na Naijiria, ị nwere ike iji aka gị na-achụrụ chi gị aja. Ị nwere ike iji aka gị jee na mmiri chụọrụ ndị mmiri aja. Ị nwere ike imewu ya. Mana ọ bụrụ na ị nọzi obodo oyibo maọbụ na ị nọ mba dị anya maọbụ na ịwụ high profile personality, na ị nwere ike imewu ihe ndị a n'onwe gị. Ị nwere ike ịchọ the third party, ndị dị ka m maọbụ ndị ọzọ nwere ike ijechụrụ gị aja n'afa gị. Mana nke anwaziwu na mmadụ chụziere ya, ị mara na ọ ga-akafu gị ihe, maka na efi na-azọcha aka ọka na-adị ekechi ya ọnụ. Ịghọtara ya? Mana ọ bụzie na ị chọrọ ijiri aka gị mee ya, ije na ma YouTube channel ebe m kụziri last year, ekụziri m etu ị ga-esi ji aka gị feed chi gị ma ọ bụrụ na ị nwere conducive environment ebe ị ga-emewu ya n'onwe gị. Ịghọtara ya?
ka m kwụsị ebe a na part 1 ya ịghọta gị ihe m kwuru, the importance of and benefit of fitting yachi and benefit of ịchụ aja. Ana m asị gị na agwa gị na onye ọbụla na-achụ aja na ihe adara efunarị ya. Ọnya ka m na-achịkọwa, onye ọbụla na-achụ aja ihe adara efunarị ya. Ya gazie iderecha vidio a metụ aka na share button ka nwanne gị ma nwanna gị n'ozu a site n'ụzọ dị etu a wee too onye a na-agbụ. Ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara gị afa miri emi, send ya message na WhatsApp 08057837672. I repeat 08057837672. Ya gazie ka ọ dịkwanụ n'oge awa nke eziokwu echi niile bụ Thursday. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ayọ ma ayọ kwubie okwu n'isi ndị niile na-esonyere m n'oge awa nke eziokwu, ndị nọ n'oru na ndị nọ n'Igbo. Distance abụrụ ebara ya. A sịrị nke amara nke si n'aka Chukwu okike nọnyere ụnụ mgbe niile. Ekwuo m okwubie okwu wee kwuasị okwu ọbụla nwoke maọbụ nwaanyị kwuru iji megide ụnụ, si n'aka sụrụ aka sụrụ ọmịa n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Nwee na-ekwubi okwu si onye ọbụla zụrụ ihe ọjọọ ya eme ụnụ ya ma onwe ya. Ọ bụ na onye ọbụla sịrị ka eme ụnụ na ya karịrị ya, ka ya karịrị ụnụ, a sị m mmụọ niile na-eri oke n'ụbọchị taata bụ Orie ya mebe onye anwa maọbụ ndị anwa na ha karịrị ha n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Onye ike niile si n'aka ya bịa. Ya gazie, daalụnụ.